na mmadụ okwu ide mmiri na-ekpochapụ mkpọtụ uguru na awụsa mmadụ zu mmiri na ahụ ụzọ ọkụ na-eji mmiri ya kpike ọ sị na ịbụ ijiji na awụsa n'ọkọchị kedu ka ihe ebube nke ya si mee ha jụwara m ajụjụ ka mụ ghara ifu ụzọ nne m ochie wee sị mụ na mụ tọọ ntị n'ala ka mụ mara ka awọ si nwee nwu nọ n'ala nwekwa na mmiri ka m marakwa ha jọsi enwe ntị ọ sị mụ dere juu ka ya kụwara mụ aka oyibo nsugbe ka mụ mara ihe iji bụrụ ọkọkpa anaghị ya kwa na nkịtị ike mụ chọtara oche wee tụkwuru ntị m wee sapee ka akwụkwọ ede aka m wee bedo na agba m anya m wee ledo n'ọnụ nne m ochie ka gasị na mụ na ahụ okwu si ya n'ọnụ adapụta ikoro ọ kpọrọ ya nke abụọ wee fee n'isi mgbe a ka m mara n'ezie na ihe okenye nọ n'ala wee hụ nwatakịrị agaghị ahụ ya ma ọ bụrụ na ọ rigodo n'elu ukwu osisi kacha elu. Ikoro